Abu webi Prophet ndị egwu na anaghị Baragada ka ewu na anyị n'ike Kenga ndị egwu na-eme ile ndị egwu bịa Arụbalaza onye njedebe a na-amụrụ egwu a na-akwado egwu akwado ka alụzi egwu abụrụ egwu nna na-agbalị n'enwe egwu abụrụ egwu nna na-agbalị nwa egwu dị na 90 eberebe egwu n'igwe eberebe egwu n'ọzọ na-egwu onwe na-egwu ibi ya ka eji wee nwee ndị ala ji dị n'iche n'iche onye ga-ala jiri n'iche n'iche ibe ndị ikwube ọ bụrụ onye nwụrụ anwụ ka a na-agwa n'ọgba na onye dịzi ndụ ya wee arụbinakuo ojije ka anyị na-eje n'elu nna ya acha azụ ụbụ ọnụ agbalị m ndị politishan onye lụgado ọrụ ugbo ọzọba bụrụ politishan mekaniki egwerozi anyị mali ndị bụ ndị ala mmadụ kwụwa ọka akwụkwọ ọzọba kwuwa eze unu na nnukwu ibe nne mmadụ kwụwa ọka akwụkwọ ọkala obodo mebi isibe wee jụwa ajụjụ ọ bụ ka ndị mgbe gboo si wee dozi obodo ka unu na-edozi tata unu na-ekwu na anyị ga-aga n'iru ka anyị ga-amagharị n'azụ katama ibe na-ekwu oji ncha wuo arụ mali na ọnwụ ya okwu mgbali ndị Igbo politishans agba mbọ otu n'ogbe agba agba otu n'ogbe onye ka m na-agwa ndị na-eti egwu tata onye kpọkọta dozibili n'otu ọdịsha ọ sị na ya abụgoro musisha onye kwakọta wibaro n'obi iwe ọ bụrụ musisha onye lụkọta ọrụ ugbo ọ sị na ya abụrụ musisha mmadụ sigote nri si na ya abụrụ musisha onye mmekọta dibia si na ya abụgoro musisha wee jụwa wedo na ndị gboo kwuru na iwe onye na-eme na-ama tata anya abụrụzi ya arụbinazụ Prophet ndị egwu na anaghị onye amụma ndị egwu na anaghị iwe mmebi isi ya mmanwụ na-egwu mana ka o si na-edi ibe amara unu ibe butela okwu badilida enwere n'ime Naijiria arụbinagụ ụmụ na-egwu ibe butela okwu bụ ibe anyị nọ n'ime ya taa onye mee ka ọ ga-eme o kwere ya kochenji ya kpata ibe amara unu na nna anyị ozieme leti Peter Nwigbo na ga-abụrụ mgbe gboo ụmụ ejima Peter na Paul ndị jere olu oyibo ogezi mmiri na ikpe amara unu ebube ibe nna akọwa wee bụrụ ibe onye na-eme mali ya arụ egwu m mali m arụ
ewe ojije kaleze ewe ojije kaleze ọkelu nọ kaleze ewe yenu anyị nọ n'ime ya tata ọmali na anya mali na-eji aka m nọ Nigerian gọọmenti aka m na-ekwu okwu a Nigerian gọọmenti ọzọ nweze Nigerian gọọmenti ọzọ nweze okwu ka nkapụ n'ọnụ ebe a ụmụ iwe meli mma na-awara aba ụmụ nwanyị chiezili nwoke siketi jiri tụrauza deberebe ekwe n'ọzọ mama mmoga ije n'ime obodo niile nna akọwala unu ụmụ nwanyị chizi tụrauza ụmụ nwoke na-achịzi n'isi keti obulu ọgwụ bụrụ inunu bụrụ ụka Nigerian gọọmenti okwu na-ekwu ka akpa ka e ga-eme n'ube ekwezi olulu ọgbe ntawa ụzọ ibe na-abụ ka e na-eme ugbe Tinubu jiri Sokoto haba ya bụ prezidenti jeli n'Sokoto ozute nwa Maazị Nnamdi Kanu ka ntụkana ị ga na-agwa nwata n'azụ n'ala nne ya ajụjụ ka nna ji mmadụ azara ya aza ị ga na-agwa nwata n'azụ n'ala nne ya hewode ya bụ ka m ji kwube na nwa m Maazị Nnamdi Kanu kwuru na ọ bụrụziri ekwuru ka e na-eme ya ga-abụrụ Tinubu prezidenti Naijiria anya eme nwanyị ka emeli ibi ya Nigerian gọọmenti obi ga-adị ya mma agbago m ụlọ okwughara ihe nne mkpochie ntị ewe ọlụzi Igbo dezuo elue n'okwu na-ekwu anya Nigerian gọọmenti ekwughara m na amụma na ahịa na-abịa kedu ahịa na-abịa ajụjụ ka nna ajụ onye ga-agwa m ahịa na-abịa onye ga-agwa m ibe ga-eme n'iru onye ga-ekwu ibe ga-eme taa ụzọ Chukwu bụ ekwusi ya ajụ Nigerian gọọmenti onye na-efe Chineke a na-agbara ọlas onwelibeli ka Kristian ga-esi gbalas Kristian bụ iwu Chukwu ya bụ iwu ọdịnala Boko Haram bụ egbe na mma na-ebusisi ndị m na-ebu Kristian here and there onwere onye dali na akwụkwọ m onwere onye kwuru okwu ajụjụ ka nka na-ajụ ọgbazikwa ọchịchị onye kwuwe uche ya ka unu na-achị ya wee prọfeti ndị egwu na naịt onye eji eji na-ana na-ekwuru okwu onye nwe mmeli nwe mba ebube agụ onye na-eje agụlite iwe agụ dị eme ile eziokwu dị agụ na mba gị maka na egwu anayala ibi ya ya bụ na gọọmenti Naijiria akpatarazibe mmeli Boko Haram ka anyị nwee ibe na-akpa asistantị ọ na-abụ mmadụ gwụla eze ọ ga-enwelili
oge nwanne ibe na-abụ dibesi onye mata ego oge enwelili m nwoke ọbụla na-aga n'iru nwere ezigbo nwaanyị na ya na-agụ ya wee arụbina bayiri mmanwụ ebiye chieje n'ime Naijiria ji eborozi ego ekwuwa ahịa na-abịa gara na-ebu arụnago na-eri aka na ama njem mmanwụ abịa bayiri mmụọ na arụzi otu ọnụ mgbọrọ aka abalị na odogwu mbọ na-egbuo aba ka ga-eme mmanwụ ndị elu ọla m agwa prọfeti ndị egwu na-anaghị egwu ụlọ na-ekwutozi ọnụ ọ na-abala abụ ugwu n'azụ onye nyere n'ọchịchị ka o dezie ya dozie obodo mma ka ibiri n'udo onye nnali dị mma ya mekwa ibe ihe mma arụbina kelele ana m agwa prọfeti ndị egwu na-anaghị mmadụ na-abọ na-anụ ọgụ onye nke ije ekpore ka ọ dị mma ka anyị na-eme onye gwara ekwere ekwe abụrụ okwu na onye kwuru okwu ndị Igbo mụrụ m ka ama ka e ga-eme ọmụ maazị Nnamdị Kanụ onye meriri n'ahịa ọ ga-atọ n'ahịa ajụjụ ka nna jụ okwu ka m ga-agba n'ọnụ ụmụ nwanyị eze nwanyị mma Sky Queen ụmụ abala bịa nwekwuzie onye ahịa liri nne ya ọ ga na-eligwu n'onwe ya gelele onye bunyere ego n'ime Naijiria maọbụ n'ala Igbo politishan ọbụla ego bụ anụ ụlọ na nnukwu ibe nna ekwu o nwere onye nrili na okeke ya ọdụ okwu ka nna agbanwu onye nwere ntị bịa nụrụ ozi Chukwu ziri m ka m na-ezu the Sky Queen ibi ya wee gozie na-ezu egwe arụbina agụmụ akwa gala ete Naija bịa ndị anyị na-abaghị nwere egwu mana abịazi ụlọ ọmabala obi gaadị gbagotebe ebe ndị anyị na-abaghị nwere ụyọrọ nwere ebili ya iji edi ekwere nwaanyị amala akala aka ya prọfeti ndị egwu na Igbo niile ana m agwa n'ebe onye na-achụ onye na-ejiri egbe ma o jiri mma enweghị ka ị na-achụ mana ebe m na-eje ịmụrụ onye bụ egbe n'aka ichie nye eze onye na-ejiri egbe ma o jiri mma ọ bụla onye ma ozu na-atabụ obodo Nigerian gọọmenti jụkwanọnwụ na ajụjụ okwu ka m ga na-agwa m egwu ụlọ na-ekwutosi ọnụ ibe Chukwu gwara anyị ka anyị na-eme n'ụwa Injinia Warrior bite studio na Mbaise bite studio na Mkpọ ekwugo m okwu arinne ibe gowa na gburugburu egbe wee bịaba Igbo ulu dị n'ime ya ibe gowanụ ji gbala egbe si ugwu Awụsa wee bịaba Igbo ulu dịkwanụ n'ime ya Sky Queen nwaanyị mma egwu ụka na-akpọkwanụ o nwere ife ome ndị Igbo mụrụ mụ o mezi ndị n'izu ọga n'ọnwa amụma anyị bụrụ ga-abịa na mmezu
Gwa amụma ka anyị na-echezi iwu unu ga-eme nke ikpeazụ nna agwa onye ọbụla chọba self-defense amụma nwa m Maazị Nnamdi Kanu ọhamadike ndị Igbo bụrụ na-abịa na mmezu chọwani self-defense tupu amụma ọbụla abịa na mmezu na nke ikpeazụ o nwere ogologo okwu dị n'ụbọchị ibe ndị ikwube bụ maka ego nri arụbi na-ebu m ọnụ agbalị m arụbi na-ebu onye na-eme na ọmụme omume ya na ọbụbe ọbụbe na-eme ọ bụrụ ka onye na-ede ịbụ onye mere na-emerisi ya agwa ọma bụ ọgwụzi ikwu nne nna m ndị nwe egwu agwa ọma bụ ọgwụzi ya agwụ nwere ọgwụ wee nwe akwụ na ngwa agụzụ ka m na-akpọ agwụmali ngwu wee nwe akwụ na ngwa agụzụ ka m na-akpọ agwa ọma bụ ọgụzụ dị ya ebe a ọ mmanwụ na-akpọ nkwado ejije kakwa n'ụlọ eji m egwu nwa na-akpọ ite ndị anyị na-abalị egwu ndị anyị naba na-emegbu mma n'egwu onye anyị lozara abụ ihe ewe n'iwe anyị buru na ibuba anụ ụba egwu na-abịa ebube ụmụ m Igbo na South Africa ụmụ m ndị Igbo na South Africa o nwere okwu ngwara unu ndị Igbo na South Africa ụmụ m Igbo na South Africa na-agba unu okwu ijelebuli ijele mmanwụ na-ebe akwụwa eji m egwu nwa jebe America ejiri m egwu jebe America nega ji jebe America gọm ebe gamaga nwa ogwu eji ọgbọ Omemege mụ ga nwa ogwu eji ọgọ onye mmụọ ọkpọ ka ndị anyị na-abaghị nwere egwu ogwu eji ọgọ ka ire egwu egwozie mbe na nzukọ eke mụ ga nwa ogwu eji ọgọ agbalị gị na gịlịgịlị atawo na Anambra steeti gọvanọ Anambra steeti dị Obi alụsị mmụọ ọka ọ bụrụ na ala Amerịka ga-ebili dịka anyị na-ala ibere onye ọka ji moto eme ọkụ mbụrụ n'ọzọ na-abụrụ nwa ogwu eji ọgbọ ka m bụrụ taa egwe arụbinago mụma ọmụme ka a na-eme jele chukwu wee gozie mene nzukọ egwu anyị oje duru Igbo niile nya ka anyị ga-eji obodo n'ahịa ụwa jele chukwu nwanyị mma bịa jele chukwu odogo anyị ji eme ọkụ eze ọmọgọ jele chukwu obi anyị Ezomogo wanu nwe m Gadi ka ị na-ekwuo ijele chukwu onye ka mmadụ akawochi ya arụọla eze onye nteze ebube na-eje m n'ụwa na-agbalị m ọzọ eje m n'ụwa na-agbalị n'ime ọzọ ka ndị okenye ezigbo nwanne mmadụ ndị na-eme mma aba ekwughị osila Tony nwe ekwughị osila si joint n'ime ntị
ịbata ọkụzụ ịbata Nteje Junction n'ebe ka ị na-erute ọkụzụ ịbata Nteje bụ ọbụ junction ị ga-ajụlile onye ọkada ajụjụ kedu nke bụ ya osila osikisiri ibe na-esi nri si dozi ibi ya gerole bụ ọnụ